Ụmụ Igbo ndewonu, ụmụ Igbo na-apụtala, ụmụnne m ụmụnna m na-apụtala nke onye chiri ya zaa. A sị m na anyị apụtakwala ọzọ taa. Omenala Igbo efula. Aha m bụrụ Chekwa Nwaada Malin Ngozi Chukwuka onye ọcha. Abụ m nwafọ Igbo ama ama, nwafọ Igbo na-ebutere unu mbọsị Fraịde niile. Aga m na-ewekwa akụkọ ụwa, akụkọ Igbo, ozi ọma ndị Igbo na-ewetara unu, maka ekwenyedere m n'ihe gbasatara Igbo, ekwenyere m ya kwesie ike. Mana unu amaala nna unu naanị m na-apụta bikọz ka ekwanụ nke mma, aka m na-amụkwa amụ. Otu unu ga-echikwa na-amụta, agwala m unu oge ọbụla anyị pụta, wetanụ pen, weta pepa, pụtanụ ka anyị dee. Ọ bụrụ nke a ga-ede ede, onwe otu esi jụọ unu asị oke n'unu nụkwara ya from omenala Igbo efula. Onye na-akụzikwara n'anyị oge ọbụla anyị bịara bụ dede m ukwu eze mmụọ Maazị Iheanyị Chukwu. Ka mkpọbata ya Igbo oge ọbụla ọ batara ọ na-ada zimzim, na onye si na ọmakwanụ gị na ihe a na-akpọ ihe ndị eze mmụọ na-eme bụ ihe ụwa, ọwụsọsọ ihe ala Igbo, ihe ụwa. Onye ahụ ji ọnụ anyị eze. Ka mkpọbata ya bifo ngwanụ unu isiokwu nke taa. Dede m eze mmụọ Maazị ndewo sa. Ndewo ndị ụbakara ga-asị Ịbọọlachi, ama Ịbọọlachi. Ndewo. Thank you, sir. Chiejiela. Ngwanụ mụa bụ Ịbọọlachi bụ n'ụtụtụ. Abalị bụ ka esi asịkwanụ ma chiejiela. Ọnya chiejigoro na abalị oke echegbu uhuruchi, echegbu nwere otu a ga-esikwa si ya leta a na-asịkwa na Ịbọọlachi o, ma nwere ihe ọzọ a ga-esi ama m na uhuruchi ka ọ bụ. Mba, echiela ịlawa izụta mmadụ ụzọ gịsi ha kachifuo. Oke. Ama m nke ahụ, beta eche m na o nwere otu ọzọ ndị Igbo si ekwu ya, beta yes, ama m nke ahụ Central Igbo kachifuo. Enweghị ka ndị Igbo si ekwu ya ka a na-ekwuzi ugbu a ozi abalị ọma, ya wụ okwu ndị ụka. Dede m ịma m gwara gị oge ọbụla ịpụtakwa ka ị kọwakwara anyị ndị ọhụụ na-abata ka ha makwara onye Maazị Eze Mmụọ bụ. Igbo mma mmanụ, Igbo bụrụ nze m ọzọ, ekelela m nnụ. Ndị Igbo ndewo nụ. Igbo ashiminu mekanụ. Aha wụ Maazị Iheanyị Chukwu Anyanwụ. Amụ onye isi ndị ntọala ọdịnala. Ntọala ọdịnala wụ otu na-ahụ maka ihe gbasara ọdịnala na otu ndị ọzọ wụ otu ndị ọdịnala ndị ọzọ. Otu na-eleka aha otu esiri nwee kan maka ndị Kristian, ọkpa esi nwee ntọala ọdịnala maka ndị ọdịnala. Ha ọlawu ihe ọdịnala ma usoro esi achị ọchịchị, ma ihe mmụọ ha omenala. Ọwụ ntọala ọdịnala wu ndị na-elegide mpaghara ahụ niile. Anwụkwa ndị na-elegide ebe ọla na ihu arụsị ọwụla n'ala Igbo. Anwụ ndị na-elegidekwa ọfọ ọwụla, ma ọ ọfọ nụ na nga nna gị, ma ọfọ nụ n'obodo. Ọ ntọala ọdịnala ndị ga-emechi, aga na-emebi ọfọ, aga na-akpọ ihu mmụọ ọkụ. Enweghị ewughị Igbo nọ na ọdịnala Igbo onye ọzọ nwere ike imebi. Onye ahụ ọnọdụ aka a ga-emebifu ya maka ọwụke ya, o si aka fere aka. Ntọala ọdịnala ndị ga-ahụ chi ndị niile n'ụkpa ejiri doma nwo, lee akwa na nwo, mejiekwana nwo, ma ndị eje arụ ọrụ ndị ahụ, ma ndị eji eme ọdịnala, ma ndị eji eme omenala, ma ndị ejikwa agọ mmụọ. Ntọala ọdịnala na-elekwa anwụ. Obodo ndị ụfọdụ ihe nụ ebeke nwa achọghị ya, nwa akpọ ndị ntọala ọdịnala, maka obodo niile n'ala Igbo, ihe ọ bụla niile n'ala Igbo o kwesịrị ịna aka ndị ntọala ọdịnala.
dede m ịkọwala anya ọfụma. Ugbu a ekwutekwara ihe a, o nwere ihe gbatara m n'obi, bet ka m gwagodi ha okwu anyị ji wee bịa taa. Okwu anyị ji wee bịa taa bụ ike na ọnọdụ ụmụada Igbo n'ala Igbo oge mbụ na oge ugbu a, oge gboo na ugbu a. Ike na ọnọdụ ụmụ, that is our strength and our power, our power, right, and our strength before and now. But o nwere ihe ikwutere ugbu a, dede ka m anyị pụtụ ebe ahụ sị, o nwere ihe ikwutere ugbu a nọ naanị ndị otu ala ga-eme, onwe ihe emere na ha ga-emegharị ya. O nwere ihe a na-eme taa, ihe mere taa na Anambra steeti. Ama m maka ma young man a na-akpọ Akwa Ọkụkọ. Ama m na sentence ọrụ Akwa Ọkụkọ taa. But ihe tụziri m n'anya bụ otu esi ga destroy wa ihe niile ọnwa. Ọkwa onweghị repercussion na that thing. Ịma okwu anyị eji ekwu abịaghị gbasara ihu mmụọ. Ihe anyị nwa na-ekwu okwu ya wụ, ejikwa m ekwu ekwuchi ike wụ ihu mmụọ obodo nwe. Ihu mmụọ obodo nwe ahụ ka a na-akpọ community shrine. Ọwụ ihu mmụọ an individual himara. Okay. Maka ihe m agbara dị ọ dị mfe iwere ihe ndị ga-ewe mee ya ihe mere arụsị nga na ihe anyị na-ekwu ya wụ ihu mmụọ mmadụ ihe mana ha ekwughị ihu mmụọ obodo nwe. Maka ọwụ ihu mmụọ obodo ahụ ha na-akpọ ancient landmarks. Maka ọwụ ancient mmụọ ehimara today ụta ka o bidoro. Ha ekwugawa ihu mmụọ obodo nwe ya bụrụ na nga ọnụ wuru ihu mmụọ obodo, anyị ga-ekwechi mebie. Anyị ga-ekwechi mebie ya na onye nụ nga ahụ meluru ya emi afọ ahụ si ewetuo onye ọzọ baa onye ahụ kwemekpe ahụ o jiri mee. Anyị ma ga hapụla anyị eji aka anyị mejie ihe n'ime ha ahụ, maka ọwụ ihu mmụọ obodo, ọwụ otu onye naanị nwe ọwụ ihu mmụọ ahụ. Maka gị bịa abịa ihe gbasara mmụọ, enwere mmụọ ndị eji akpọ, enwere mmụọ obodo nwe, nwekwa na mmụọ ndị eji akpọ eji he mmụọ ọhazurume kpọọ achị gị amadụa, achị gị ogwu, achị gị mmụọ ndị ahụ ọkwa mmụọ obodo nwe. Ndị mmụọ ndị ahụ mmụọ obodo nwe, kama e nwere ihe mmadụ mmadụ eji amụ, mmadụ nwere ike ịmụcha dibịa asị ya ahụ ga-eji rụọ ọrụ ya afọ mepela onwe ya ọ ga-eji rụọ ọrụ. O nwere agwa o ji arụgọ ọrụ ahụ, agwa ahụ o ji arụgọ ọrụ ahụ nke ya ọhịa gbasara ya ezinụlọ ya ọwụ obodo nwe ya wụkwacha ọwụ dibịa n'ihu mmụọ obodo. Wala e mere ndị keji anụkwa ihu mmụọ obodo ya nwere ike ya nwekwara agwụke ya nwekwa agwụke obodo o ji arụgọ ọrụ ka obodo ahụ ka anyị ejilatụlacha emebie. Because taa ka ha nọ na-emebichi ihe ndị ahụ ụjọ nọkwa na-atụ m nsị, ya bụkwara na because ọ bụrụ na ihe ziri ezi ka ọ na-eme emebichie ya, o nwere ike backfire to ndị obodo, o nwere ike ịma enwere ihe ha abụọ n'uhie ala maka ndị mmadụ ịma na ndị mmadụ jọrọ njọ ije kee ndị ahụ mebiga ha ahụ na kee nwokorobịa ị ga-ahụchi ike nwa abụọ otu ụzọ ndị eji abịa eriri na ke ya. Ọkwa ndị ahụ ejikwa na nke ya, ndị ahụ o nyere n'aka, ndị ahụ o nyere ego bụkwa ndị ga-abịa bịa n'ala luhe ndị ahụ nọ aka ya. Maka enwere ụdịrị ndụ ndị mmadụ eji ebi echi ugbula ka ha ememe onye ahụ ga-ajụ machi elebe ha emego onye echi ya, ha ewu gị iriri, ha ewe onye nyere gị ego, hụrụ ya, ha ewe onye gbola gị mkpa, kama maka na ekwuru n'ụrụ gaa nụrụ ihu chi emebie ihe ya. Ọ otu ihe anya eji eme ejilarịchara m ya wụrụ ala bekee enweghị ike alalu ha, enweghị ha ga-alali
kama ewere nga ahụ ndị ọchịchị akparịada plate ji amema ha ọzọ ihe anyị eji mabedo ebe ka anyị naanị ka a ga-ahụ achị onye na o mere ha ọjọọ lumekwute akpọ ya ọkụ emeke ndị ọcha ejiri emebila ha iwu ha ọla arụrụ arụ ga-anụ na nnu arịghị ọnwụ eji ya mee mizim nwe ji ya mee mizim oke ị na-emebichakwa ihe onye ahụ na-emechakwa n'echi ga ahụchi onye ahụ aka ya rụcha enweghị onye ahụ mere nile ka ị na-ga-eme ihe ndị ahụ mebiri ga-elebe iji ewe ahụ ya. And ihe ọzọ jikwa wee wute m bụ that na I believe that na ihe ma people na-asị that na ndị dibịa na-ewe ndị dibịa asị ndị ọjọọ. Onwe dibịa na-awụgo ihe ọjọọ na-anaghị eme ihe dibịa awụgo oge gboo dibịa abụghị ihe ọjọọ. Omenala Igbo abụghị ihe ọjọọ. Chọrọ ịjụ ndị ekpere onye ikpe na ma ikpe acha ahụ na mere nne. Ọ ya bụ ihe na-aghọtaghị edede m. Ọ ya bụ ihe ịma enwere ihe m gwara ndị mmadụ gbata ahụhụ ya. Agwara m iwu ma gọvanọ ndị Anambra steeti bidoro memahe omegachi anya ndị dibịa mega ọ baba gbanwoju anyị anya maka ihe mere o ji gbanwoju anyị anya wụ anyị ahụchakwala ndị n'ụka ndị ụka Chukwu gbagacha gwarịa na enwebụ onye shiri nwo ndị a enwebụ onye shiri nwo ele ka imega enwebụ onye shiri nwo ọdịaṅa anyị ahụchakwala ndị ke o nyere obi mmasị ike enwebụ onye jụrụ nwa ajụjụ ma ndị kpechara mmanụ mkpa dị anyị ji mpere ndị Anambra ma ndị kpechara ṅụọ mkpa gwara nwe nwe ya mere mụ a na-achọgharị ndị dibịa ma na-ajụchi egwu okwucha ndị dibịa ji egbu wayo ọ naanị ndị dibịa gbura wayo ịhụrụ ya ọwa ajụjụ anyị jụga ọ naanị ndị dibịa gbura wayo gaa hụchi ihe ewu nkata akpara akpa ihe ewu ụka akpara akpa ọwụ otu ha ahụ mere ya jikwa ụcha ịma na acha anyị ji eme onwe anyị anyị abahụchi ndị ụfọdụ n'ọdịnala ha nwụchọgawa afọ nwu maka mgbe ebidoro okwu enwere ndị dịla ndị ọdịnala kwa ndị dibịa na onwe nwe dịla ndị ọchịchị ukwu enwere ya ya na mee enwere ọgbaghara enwere ha ọgbaghara within themselves ndị ọha dibịa Anambra nwere nsogbu n'ime Ekiti Mgbo ọrụ ebe ha echiri mgbe ya na-eme aṅụmahụ ahụzacha akwa hekpa nwa ebido ụlọ ọzọ gọvanọ Anambra steeti ebido ụlọ ọzọ o bidokwukwala the same thing o mere before ndị mmadụ si na o belata na ọ chụga ndị ọjọọ enweghị nwe ebe ndị ọjọọ anụhụ gị bịa n'ụka ndị ụka Chukwu nwere iri ike ngọngọ abụọ otu ụzọ wụ ndị ọjọọ otu ụzọ wụ ndị ọma ọ na-ebe niile elekwana ihe mere ke ndị ọdịnala ji Naịjirịa iche asị anyị nwe jeja mmiri ala dị mmiri ndị ụka jeja mmiri kara ndị ọdịnala kachama ndị kekpọ nwe nwe Pentikostal eji eja mmiri eji shanwebega baptizim ma ndị ụka ọcha kwana na mmiri ka ha na-eji aka jeja mmiri eji atụ aja ịwara so gị lecha ihe niile mega ga ma asha ọwụgwọ akpọrọ akpọ ọwụgwọ akpọrọ akpọ ịwara ọwụ nwanne anyị achọghị ịwa achọghịkwana ha ịbịa eti aka chọkwala ewu ojii ngachi ejibe echọghụcha bịa achọ ojii ngachi ejibe kama ọha ewute chi ndị echega ndị ahụara changwowo ndị political elites ama m ebe chekpọ amụ maka ịgwa nke wenyekwa ahụbeghị m onye n'ime mmụọ nwere mmasị ihe gbasara ha Igbo ahụbeghị m onye n'ime mmụọ nwere mmasị ihe gbasara ha Igbo ọwụ ya wee ebe o si ajọga njọ maka echibeghị anyị cha ahụ Igbo ji arị nwụ mma ọwụkwa ịkwado ihe ndị echimega ha ga-eme dọtuo ala Igbo ha ga-eme mgbetuo ala Igbo ọwụ ihe mgbe eji akwado ahụbeghị m ka efu arachi ha Igbo reme mma ma emekwala ihe Igbo nwe ji ahụ ma nwụsoro iwu agụ ọ gwụchana enweghị ọzọ nwe ejimere ndị Igbo
Okay, dede m ka sorry na nkụpụrụ gị n'akụkụ ebe ihe anyị chọburu ime isiokwu anyị taa bụ nụnụ n'English akpọrọ ya the power and position of ụmụada that is ebe anyị nọ oge mbụ na ebe anyị nọ ihe anyị ji mara anyị mbụ na ugbu a because ama m that na mgbe gboo ụmụada pụta ha na-ekwu okwu is final. Achọ ịlụ nwaanyị emechi ihe niile ma ụmụada apụtaghị agaghị alụ nwaanyị ahụ. Mmadụ nwụọ achọ iligodo ọnwa ha na sịnga na nwaanyị ma ụmụada apụtaghị agaghị eme ihe ka ahụ. So biko ọ ya bụ okwu anyị taa ka ịkọwara anyị ihe ụmụada ihe bụ pawa anyị na pozishọn anyị before and ihe ọ bụzi ugbu a. Ndewo. Ndewo. Ndị Igbo ndewo nọ. Ma ọha ha ekwu ya. Ha lalu o ji alalu ebe niile. Kemgbe makọwala maka ndị gịga ntị akpọgo ụmụada ọtụtụ n'ime ndụ ga-echechi ọnụ ndị nwaanyị mbụ na ezinụlọ ọwụ naanị nwa ụmụada ndị ka ahụ ada kama achịghị ụmụada n'ala Igbo n'okwu Igbo ụmụada fụara enwere ndị obodo ji akpọ ya ndị mgbọrọ ụmụada fụara ụmụ nwaanyị obodo alụ mba ụmụ nwaanyị obodo toruru oge enwere ike alụbeghị di alụkwa nna ahụ dị ya kama ọwụ ụmụ nwaanyị obodo ụmụ nwaanyị ahụ si obodo ahụ anwụwo ụmụada abịa Owere achị ụmụada Owere ụmụ nwaanyị Owere alụga mba ka ụmụ nwaanyị Owere toruru ego ụmụ Owere mụrụ ndeke nwaanyị anwụwo ụmụada wụwụ nwaanyị obodo ahụ mụrụ ka m interrupt. So ọ bụrụ nke alụbatara alụbata ọ bụghị osogbu na ụmụada ọwụ ndị inyom. Okay. Ugbu a ka m ghọtara. Ọ dịka ndị inyom ahụ ọ achịghị onye esi n'inyom ọwụ onye isi ndị ndom ndị alụ eji akpọ nwe were jakpọ nwe ndị ndom ndị yom ọgwụ ndị ndom ndị ka alụbara ndị ndom nkwado ike ya wụrụchi ewerechi ịwụ ụmụahịa alụọ gị yiwala ịwụkwa ndom ụkwa mgbọdọ ewu ndom ụmụada ya wụrụ ya ụmụada ịma enwere udiri ike mma na-eji enwe ojila awụla ike ekena n'ike o ji awụ ihe nụ na ebube ike ụmụada nwere na mbụ wụ ike ebube maka ike ebube ahụ ọwụ ike emerụbe maka gị merụọ enwere ị ga-eji wee ụchụ nke ga-ahapụ kemma ụmụada anyị eji otu saa nwa ahụ ike nwa afụọla ọ jika mụ na-akwu okwu oji mara ada n'ụda ahụzia nwaada ya na-ekwu okwu ị ga-ahụ ndị ka nwoke a na-amagide nwa aka maka ha ahụ nwa jiri dị ebube ọ fụọla onwe ahụ oshi ahụzia nwaada nwe ahụ ebube ahụ anụmahụ nga ahụ nini mere maka o ji achị oke soro ngwere ma mmiri mgbere ọ ga-aka oke ala kemma ụmụada anyị werela ndụ mmụọ maka aga m akọwala gị ihe ndụwụ achọrọ m chịga ihe ndụwụ kemma nwa werela ndụ mmụọ nyefee Jizọs aka ọ nga ahụ ka nsogbu mmụọ bidoro maka ọma nwo ji ndụ mmụọ kemgbe ụmụada anyị werela ndụ mmụọ nyefee nwa Meri aka ọ nga ahụ ka nsogbu mmụọ bidoro ọ njikọ mmụọ jiri enwemahe mmụọ nwere enwemahe ugwu mmụọ niile nsọ mmụọ niile anwụ pee ire m akọwala gị ịmana nga o ji ebido ọnwụ nke eji akpọ blọklozin ọ ga ahụ ka o ji ebido nwaada ọgbanwe ihe mere o ji oru nwaada Igbo maka gaa ma ahụ agbaghụgịchi ihe ụtọ agbaghụgịchi ihe ewu ka nwa bekee kpọ precious stone ị ga-ama and ị ga-ama sọ precious stone nwere ike tufuo eche ma ọdịnarị okwute o ji awụ nwaakịrị bido na ọwụ akụkọ ufe ọwụ na akụkọ ufe ka eji ebido zụmụ ụmụ anyị ma ndị nwoke ma ndị nwaanyị
ọ nga ahụ ka eji anọ agba nwaada ya mara ọnọdụ ya dị anwada mara chi anya nwere ugwu mara chi ha kwesịrị ikpe onye ugwu mara chi lekwa ụdụrụ ndụ oge ebi lekwa ụdụrụ ndụ a ga-ebi ọwa akụkọ ufe enwere otu ajụ m na joge na gbakwara m nga akụkọ ife na ala Igbo niile nwere ezinụlọ ka akụkọ ife taa olu maka ka ha gachara ma ka egwu ọnwa na ndị otu ya egwu ọnwa ahụ ya akụkọ ife ahụ egwu onwe n'otu nga ọwụ otu ndị ahụ otu ya ọwụ ya na-agbakwara m ụmụaka ebe ga ahụ ya ịma ihe mere ndị Igbo amaghị ihe ahụ ma nwa bekee weghara ka ya anyị eleka anyị lufuo anyị ahụ uru ha ahụ bara anyị che ma ọwụ nrụrọ ka ụmụaka arụga anyị amachi enwere ihe nwe eji amụ na egwu ọnwa ahụ ka ọka enye mmụọ ọka enye eweta ihe kara kenụkpọga skuul maka ma ụmụaka eji eme egwu ọnwa ma nwa eji akpọ ya oru ma nwa eji eme ihe ndị ahụ ka ụmụaka nwere nsọ nwee ụjọ nwee nsọfụrụ ebe nne nna nọ na onye kpọrọ nwụ maka Igbo kwarachi owu otu onye eji azụ nwa Igbo kwarachi owu otu onye eji azụ nwa ele nga eji a na-azụ nwa ahụ ọ gaa nke ga-abịa gaa gwa nne nwa ahụ chilekwa ihe nwa gị mere taa ahụrụ m ihe bịara kpa dọọ ya ọdụ ọma ha gbakọ ọma ndị nne eji arụ aka agwa ekwughe nwaakịrị mere arị mma na ihe ndị ka ọzọ ga-eme agwa adụkwanụ ụmụaka ahụ kwanụ ga-adụga ndị ọzọ ọdụ mụrụ ka ugbula ka onye ọla ji abịrị miyo ya gbachiri ụzọ nga a na ji akụziri ụmụaka ihe gbasara ka nwa bekee ji akpọ moral ma nwa jere ka enwe ọkpaga Sunday school adụ nga ha akọla nwa akụkọ mmeri na mata ụmụaka na-ele ndị akọgara nwa akụkọ enwekpa nwa ga-eji were ndị ahụ ji tụma n'onwe m enweghị ihe gbasara nụ na akụkọ ahụ akọga maka ka e wee chekwa ụda na ndị Igbo nwere ka eji akpọ religion and religion ndị Igbo nwụọ akụkọ ufe enwere ya anyị ewetuzi aka anyị were kee onye ọcha maka ọkwa otu ha ka nwonyere anyị Baịbụl edere ọkwa akụkọ ufe ahụ all the same thing ihe na-arị iche wụ that ke nwa bekee all adults ka ị ga-ahụ ime ke ndị Igbo ọwụ adults all children maka gị gbaa 13-14 years ị kwesịrị ịfụ ahụ fụ ebe akụkọ ufe enu face reality of life ọ Igbo jiri mee ya gị gbaa 13-14 years ahụ gaa fụ bazie akpụ ụwa jiri nụ mgbe ahụ ka ị ga-ebi ma ndụ gaa mụmazi ihe gbasara usoro ji maka usoro ji ọwụ another level of education n'ala Igbo gaa mụmazi ihe gbasara aji eji eme kpeji ume ya fụ kpeji ekele ya achara na ọ ga-eji mega ruo oriri agba ga-eji mecha hụ ya ọhịa ihe nwụrụ ndị Igbo ji eme emume ji ha hụ part of the education system but ị ga-epu ụzọ gaa ihe gbasara akụkọ ufe maka eji eku nwaakịrị aka ka ọnwa na akụkọ ndị ahụ nwa anụmantị ọgwụ ihe mbụ ndị ọ ga-anụcha ihe gbasara akụkọ ufe mbe n'ala ya nwaanyị mbe agụ na ke a na-akọrọ gị ya a na-ajụ n'uhe nnu m anụ ọkwa the same thing edela na Baịbụl enweghị ọzọ Baịbụl aligori ihe ndị ahụ iji shiepuo moralụ gị pụta ofu ụmụaka ọwụfụ adọt ọ jụka gị hụ onye n'ime chọọchị akụkọ aka ya eyi ihe ma amaghị maka ahụhụ ụmụaka iji shiepuo moralụ gị gị too memazia confront ma real life ịnidi ma ahụ ya he na nidiri conscience gị to live a life ọ ga-agụ ilivụchala gbuo ndị mana mashi live the good life nwaada Igbo gbakwara m ke nwụma gbasara ala Igbo maka ha ọwụwa ada Igbo ọwụkwa ada Baịbụl ọwụ ada Jizọs ọwụ ada Igbo ka ọwụ elebe iji achị ala Igbo nga ịma ahụ ihe gbasara Igbo nga ha kụzila gị naanị ihe edere akwụkwọ nsọ ime omenala ebe kennu ime nsọ ala ebe kennu ime ahụ nyewu nsọ ala obodo isi obodo ọyọwa ada
enweghị ịmara na ịmadị gị ihu mmụọ nọ obodo ahụ isi ịmaghị gbasara ahịa obodo gị. Enwere ndị ga-akpọ obodo nwụ na jụọ nwụchi ele ahịa ndị bekee na-eji azụ ama ahụ ọkwa nwada ahụ elekpe iji enwe ebube elekpe iji eme ebube maka nwaanyị ọbụla ikenga gị mbụ bụ ikenga nna gị. Ihe ndị ime ahịa enwere ụmụ Igbo ị ga-akpọ ụmụ nwaanyị na-ajụ ọnwụchi ele ahịa eji azụ ebe kenu amadịghị ụbọchị ndị bekee mgbe eji azụ ahịa ọ na-afọ ahịa eji azụ ebe kenu. Eziokwu ka ejikwala m na-edide nwada maka ike gị ahụ ebube gị ahụ shifụrụ oji ahịa ebe kenu bịa mgbe ike nwada nụwa ahịa azụga obodo ahụ ihe a na-eme ahịa azụga ihe ọ fara wee makwa mmụọ ejiri hime ahịa ahụ elekpe iji afọ acha gị nwada maka ihe nwada awụ nwada maka amụrụ gị ebe ahụ ihe nwada ịwụ nwada political stand enweghị ihe gbasara gị spirituality. Elekpe iji ewilu power without the spiritual power. Okay, dede ka njigodi gị ebe anyị ka nọ na this one ama m na enwere ihe a like ụmụ nwoke onwe ihe a na-akpọ ọkọnkọ amam ihe na-akpọ ya ụmụ nwoke rute like that age ị na-ekwu age group ọ bana to that age group ụmụ nwaanyị o nwere ihe a na-aba nwe ihe ga-eme gị to qualify you as ụmụada ya ụmụ nwaanyị ọga ịma họl Igbo na-eme Igbo si ihe ha na-eme na nkịtị gị ụmụ nwaanyị toruru ala ebe 10-14 ahụ gaa ahụ enwere ihe nweji nwa anụma enwere eji ha nwere grupu nweji anụ ị ga ma ga ahụ ama ahụ ndị ọgbọ nwụ nwebe nwa na-agba ọma ya egwu ọnwa ikwuga nwa na-agba egwu ọnwa ndị ahụ ọwụghị iji rụọ nrọ ịwara ọwụ onye ọla ji mana onwe ya njụ ka enwere nga nwaanyị ga-eru emena ihe eji akpọ iru mgbe ịwala nwaanyị arụọ mgbe ya wụrụ nwaanyị ama nwoke ruma oge ndị abam ebe ọ ga-anọ ebe 16-18 ebe na iru mgbe eji eme ya o ji awụ ndị ha na-abịa fattening room ndị Calabar na ọkọ nke a na-akpọ fattening room for ndị Cross Rivers fattening room enwere ndị eji egbuchara nwa mbụ nwaanyị ehi maka enwere ọwụ iji ma o ji eme nwaanyị ọbụla achọ chi emene ha a na-ejila eme ndị onye ọbụla ahụhụ onye ọbụla nwere nwoke ọ ga nwaanyị ama nwoke mere ụmụ nwaanyị anyị nwa agbọghọ bịa ọla gachi idom onwe ya ka nne ya na nna eme na ha ahụ iru mgbe ahụ nwaanyị ọla ebe na ji alụ di ọsịsọ maka o jirasị nwa ama nwoke iwara o jirasị nwa ama nwoke azụkwa na ya azụ ụmụ nwaanyị Igbo ugbulaka enwe na heria ha fụchana oge ahụkwa na ichekikwa ya oge ahụkwa bifo nwaanyị amarụ dị nwoke ọ na-ara ahụ ugbu a ka a pụtaziri ụmụ nwaanyị adịzi gbazi everywhere mụ believe nọ economy mere ka ahụ nọ maka ego adịzighị n'ala onye ọbụla na-achụzi ihe ọchịchọ ọwụhụ ịma na-ekwu ya ọcha adọm maka anyị hụchara eziokwu adụghị ụwa oke chere mmadụ ogote ajụjụ ahụwo ekọnọmi ma anyị werekwala n'otu nwaakịrị ya nne ya na nna ya ebighị otu rum nga ụyọ nwobi even plasta ahụ ya plasta ya afọ otu nwoke chi ahụnwe ekọnọmi o jiri maa nwoke he mbụ ọ chọrọ chi nwoke ahụ zụ ala ya ọwụ iPhone 17 ọ chọrọ chọsụ ala iPhone 17 ya ji ya arụ mmanụ ụyọ ya ji ya ebido ahịa nwoke ahụ zụara iPhone 17 ya kpakwa iPhone 17 ya nne ya na nna ya na otu rum onye kwuga awa agaghị m problem ihe njikwa ihe a bụ oge anyị na-eto my own time not Jay-Z a na-akpọ ugbu a oge nke anyị ahụ
ihe anyị kwuru ugbu a nwatakịrị onye dịka m ga-adị proud ịnọ na otu room with nne m na nna m, ha agaghị emepụrụ ya ugbu a. Then oge ahụ ụjọ na-atụrụ gị, mụa bilivu na ụjọ agaghị ekwetụrụ gị ịga chọwa nwoke, ụjọ agaghị ekwetụrụ gị tara ya. But ihe ha jizi eme ugbu a bụ ọwụ sọsọ iPhone 17. Ọ bụrụ na enyi gị nwaanyị enwe iPhone 17 nke nwe enweghị, nke ahụ bụkwa another thing. But ihe mmụọ na-ekwu odụba nri oriri ya na-eri n'ọnụ. Oge ahụ onye dịka m ga-ekuli otu a gaa ubi gaa kọọ ihe nkọcha nlọta. But ugbu a ha anaghị emezi ya. Ọwụ maka sekuriti, ana m ekwute n'okwu sekuriti ugbu a. Before even ala abịa dị njọ, enotisi m before ala dị njọ, isi nwa agbọghọ nwa ikorobịa ugbu a ga-arụ gị ubi ga-akọtara gị ihe, ajụwa gị ma ndị nke esi obodo oyibo wetara ego ọnụ ha ụgwọ mmadụ. So onye nji wee ekọnọmi socha mba ọwa ekọnọmi ihe ịkpọga ekọnọmi bụ ọwa iberibe ka anyị gwa nwaanyị kere echukwu ọwa ekọnọmi enweghị ịma abịadoro m gị lee anya ugbula ka ọwụ ekpụkpụla ebe 90s ekpụkpụla ebe 2000 ka ebidoro rime ala niile n'ala Igbo. Yes, eziokwu. Mgbe e nwere ala, onye achọghị iyiriri onye aga ụgụ ga chọrọ aga ụgụ ya. Onye aga ụgụ ga chọrọ aga ụgụ ya maka enwere ihe ahụ ị ga-akụ. Ka anyị hapụ ị na-ekwu ihe agwụghị eziokwu. Enwere ihe ahụ ị ga-akụ, enwere ishi eriju afọ. Ọmụ maka afọ aragbama semaka kpa enwe ka chọrọ ime enwe ka chọrọ ime n'onwe ya. Anakwụmazi ashe ihe eleghị megara ekọnọmi alalu kpoji lalu. Eleghị megara ekọnọmi alalu kpoji lalu. Mgbe okwuchi insecurity ele mma ọwụ ozugbo ala Igbo niile ka ndị nyega nsogbu. Ọ nwere ebe nwe nyega nsogbu ịnagaji onwe gị ebe nyega nsogbu niile mere ndị ebe akụ ka hụ ugbo ọ maka ndị mma na-achọghị ịkọ achọghị ịkọ ya bụ isiri kwuo onye ọla chọrọ ego ọ ga-enwe na-emechi n'aka ya na ihe agbọhụ ya ọ chọrọ ego ọ ga-enwe ego mgbua ya wụrụkwa ha gwa ndị gọvanọ na nwoke nwe kọmplet ga emegala ụmụaka oke emegala eme oke m kwugawu ha ahụ nwe kọmplet ga ndị obere emega ya nga nsogbu anyị siri bido awụ ha aka ndị dibịa ka anyị nwaanyị very well nga nsogbu anyị si bido awụ ha aka ndị dibịa anyị kpọga mmanụ ịgwa mmanụ chi ya mee expect oke ite anyị kpọga ya ha ọjọọ but anyị akọndem ga ahụ miracle mụnụ and you get blame pastor maka no sorry ihe nji wee sị ka interrupt nke oke ite akọwara ihe eji eme oke ite ọ dị iche na ihe eji eme miracle. Gemanti enwere m chọrọ chịwa oke ite oke onye ka emega ka ya n'ụzọ ke onye ka emega ka ya n'ụzọ ke yes o nwere ike wụrụ ha gwara nwowu ime mma na arrest cha mbega oke ite o nwere kpọrọ but isi onye werela ha okweshi mebi o nwere ike wụrụ ahụ mmanụ na onye werela ahụ mmanụ gaa charge onye for human ritual or sacrifice. Anything to do with Okite. Okite will just a name. You know what I'm saying? Okite will have or something. But Onya will be arrested for that phenomenon against another human being. You know what I'm saying now? But that does not reduce Onye Dibianoga to nothing. But will make sense. You are the same way you get a pastor arrest she Ogunde Manuayo, that does not mean that he got shot to down the whole churches. That's true. But he can attribute on his own personality, anything to do with the institution. Then how can you not bring Heonyo now to the whole institution? No, I don't know. That is when a man Europe made this mistake. Condemn all women exceptionally gifted. You are about 6 million of them before one realized, oh, hey, Halloween.
Condemn women in exceptionally gifted because the men feel challenged by those women's potential. Okay. So more make who show mistakes. On can women right. On can one you actually this their liberal movement or whatever. Women this, women that. Because Europe were reasons because some them can up a man I just see a Africa. Culture Africa mean allow Shinda Africa Babue. You are because in them okay one Europe Aburuma Babu. The politically we are why in politics. Because no just suru nwa bekee. Ha nwa bekee feel nwaanyị nwa bekee nnukwu feel ya because ọ wudu ha ka nnoso. Nnomegalomena n'ọdịnala akpagbu mana nwaanyị ọbụla nwere ọnọdụ ya. Nwaanyị ọbụla nwere ọnọdụ ya. Maazị chọrọ ikwu na nwaanyị adị suppose ịba politics. Ọnwụ ihe mpụga achọ nwaanyị adị so mgbe agị kashimi nnọ ọnwụ nwaanyị naanị. Mgbe agị ndị Africa anyị emeni embrace the way of the white man. So we have to see it as well. You are at the point. Mpụga anyị mere embrace ihe nwa bekee. So ha ahụ megakwa ebe ka nwa bekee gakwa na-eme ebe ka anyị. You are ụmụada nwaanyị Igbo enyi mere nwaanyị aba nwaanyị eji m aba ume riot. Because nwaanyị Igbo ma authority ya. Iwala nwaanyị akpagbuga nwere ike bamana ndị tax collector mba. Chenianụ iwala Chenia ga ka ugbu nnụ baziri ibe nwa bekee ka a na-akpagbuga. Okay. Dedo nwere ajụjụ ọzọ mmadụ jụrụ m onwe onye jụrụ m ajụjụ ọ dị ka Spencer na-enwere jụrụ m ọ sị na yes na ụmụada na-eme nka na-eme nwaanyị ọ na-abụ dibịa. Nwaanyị na-abụ dibịa. Ka ụdị dibịa nwaanyị na-abụ. Nwaanyị na-abụ dibịa otu anwụ dibịa nwaanyị na-abụ dibịa. Not just nke ha mmiri nke owu mmiri nke enwere ụmụ nwaanyị agwụ ya na-anụ ala mba kama e mere ụmụ nwaanyị ri aha ọtụtụ n'ime ngwowu ndị owu mmiri kama e nwere nwaanyị na-awụ dibịa ọwụ na ga nwaanyị a na-eji ọkwa obodo kama ya wụ dibịa nwaanyị na-awụ dibịa kama ọtụtụ n'ime ngwowu ndị owu mmiri ma nwaanyị ndị owu mmiri wu ndị eji awa nwa ọhịa mere o ji wụrụ nwaanyị ri aha wụrụ ndị nwaanyị nwe ya ọ ndị eji awa nwa ndị owu mmiri ma akpa ya eji achị ike ahụ nwa bekee mee ahụkwa eji achị nurses and midwives ọnwụ ndị owu mmiri ọjụka ihe gbasara ọgwụ mkpagwụ na akwụkwọ jiri doo nwa anya ha jichara ha enwe anyị iwu ndị achọghị imeji ya ma anyị ada nwere ike nwa bekee kpe eji achị ndị enwere nọọsụ enwere midwife ọkpụ ndị owu mmiri maka ọkwa ozugbo nwe niile onye ọla nwere ha omega ọwụ ya wu ha hụtata ogwu mmiri te na aha ilega anyị enwekwara nwaanyị wụkwa nwaanyị dibịa ya shibịa nwaanyị ji awụ dibịa nwaanyị dibịa ọ bụrụ na enwere nwaanyị dibịa that means na ụmụ nwoke so nwaanyị dibịa ahụ nwoke nwere ike ịgakwa there for help and all that not just ụmụ nwaanyị nwoke nwere ike ịga dị kama nwoke nwere ike ịga dị awụ nwoke amachaghị onwe ya maka kpawụ dibịa agaghị m agba nwoke ọbụla ya ji ike echi ha ke nwaanyị dibịa enwere nwaanyị dibịa ga-emere gị kama enwere ihe nwaanyị dibịa ga-emere gị ya akpa iji wuru nwoke ọ gị mara ka ọ ga-emere gị na ka ọ ga-emere gị ehe na nwere ike eji aka ya ọwụ gị jele ihe nwoke ga-emere gị maka enwere agwụ eji akpa agba enwere ihe nwa bekee ji akpọ ọra ị ga-epe attention to it maka enwere onye ị ga-agbaba okpuru ikwesịghị ịgbaba okpuru ya maka onye ọla nwere onye ọla wuchi kama enwere chi ka ibe enwere chi ka ibe ọ njikọ o ji ere mma enweghị nwoke chọrọ ime ọrịa
nwoke ike ga-enye ga nsogbu ọ ga-eje tụma nwoke ga-emere ya enwere enwere mkpa ga-abịara gị ya nwoke onye ka ị nwere ike jekwatu nwaanyị agbara gị afa ị nwere ike jetu nwaanyị enweghị m ihe ndị ọ ga-enyere gị aka mgbe kama enwere ihe ndị ọ ga-ahụ ya fụala gị nwoke ọwụ nwaanyị ka ị ga-achọga ma nwoke ga-emere gị. And then ihe anyị kwuru maka ịgba afa ndị a na-agbakwa n'afa na TikTok na social media this time around or the real one or ihe na onwe or the right. Enwere m ike isi gị na ọ dịghị right ya ụrụzi achọ ọ dị right nwekwa ndị ike isi gị na ọ dị ihe mere na ịma ndị bekee anyị enweghị nsọ n'agbanyeghị ma ọ dị mma ma ọ dị right ma ọ dịghị right ihe anyị enweghị nsọ enwere ihe eji eduma enwere ihe eji akwa ilu ugwu ọ otu ihe mere m ji onye mere otu ji like ndị guru Indian gurus ị ga-ahụ nwa nwere ike kọla gị elu kọla gị ala kama enweghị ike eji gị proses nwe o ji emegada spirituality. Ndị China the same thing but onye ojii ama m iberibe ka anyị ya ka ndị ọzọ onye ojii igbu anụ na onye ojii igbu anụ ihu shrine ya eti ya ti ya social media onye ojii hall omega wuru ikpal eti ara social media ya chaga anyị awaga hụ ịmana asị na ọbara ndị Igbo especially ndị Igbo ọbara ndị Igbo dị too much ama m ihe anyị maka o buchara isi ihe na-ege ugbo ihe na-eme ama m ihe na-eme anyị nwa bụ ndị Igbo but sometimes ọ na-ama ma like ekwe ya because ịma ọrịmma maka ịgba ike ewe eziokwu enwere ha asị ukwu na iyi obodo adị mma ịgba ọtọ enwere ihe kwesịghị iwe nga ọha na eze ga-ahụ ya maka gị iwe achaghị niile ga-eru ugwu gị nwe m ugwu elebe iji họọlụ imega gị ihe meji enwere ndị kemeji ahụ ịkpa ahụ onyonyo ọcha na-atọ m ya di ya ga-afụ ya gbagasha nwofu ji nwe ji eberịkpa ndị mmadụ enwe ma ha uche maka asị gị họọlụ na mere gị nwee trafiki ga-enwe ego ụmụaka Naijiria ana-azụzụ nzuzu echugbu ha eme gị ga-ekechi ọnụ maka iburu ụzọ kwa ụwa ishe nụrụ amana ha mmiri iri na mmiri hiri amana ha ebe nọ ma eleghị m uche ka isi gị ndị enye gaga ego chi ike mema ihe ndị ịmachi enwere ha nwe aga ichekakwachi eleghị ndị enwe aga nwunye nye gaga ego ha kpa ihe last time anyị mere ha maka ụmụ nwanyị chiri echichi o nwere onye gwatara m si that na before nwanyị echi echichi otu ịma anyị kọwara na nwanyị can do this na before nwanyị echi na ọ bụghị nwanyị na-echi n'ọkwa ma nwanyị ibia chiri ya na nwoke adị suppose ichi nwa nwoke ọ bụgodị na ọ nwere ihe ọma nwanyị ahụ na-eme ma emeruo ya oke na nwoke adịghị suppose ikpughe itinye nwaanyị ihe n'isi ya na ọla na nwaanyị ibia dịkwa suppose ichi echichi ọ ga-ejekwa ya ndị eze na ndị eze ka ọ ga-ejekwa ya maka oke gị hụ ga ihe ndị eze nnu mere ihe ga ọnwụ oshigo nwaanyị echi ọnwụ okumaga nwo enwere nwaanyị hụrụ ụdị akụmaga nwaanyị okwu ịwala ekwuga oke ihe ịma anyị ekwuola maka ya ka ihe a ga-emekwa n'ihe ahụ kedu ihe a ga-eme datị enweghị ịma ndị ya wuru ndị ụka nwụchighị if the foundation is broken what can the righteous do all ha ahụ ka anyị n'ime ya na ọdịnala maka ịgba gị ka ewu isiokwu ndị a kpọrọ ndị eze na ndị igwe chi azụ yọba iwara echi ha azụ yọba enwekwa ndị ga-eji shi azụ yọba mee ihe ọ ya ka ewe eziokwu iwara maka na mbụ igbo enwe eze ịhụrụ ya so enwerekwa ha ahụ jiri baa ọkwanụ nwa omega arụ niile eji emega ọ onye eze ga-awụkwa eze bụ oche eze ahụ jee chọọchị nwe echi ya night ịhụrụ ya
ọkwa onye eze ga-afọ mee gwa ndị ichie obodo nwu o ji baịbụl dị iche ịhụrụ ya ọkwa arụ niile mega obodo ọnwụnwo mega indos ịghara ịma Igbo a ga-enwe onwe ya maka anyị agwa anyị ihe ndị ewu wakwa ihe nwe nwere ike ime na ha enweghị ike ime maka abịakwa gịcha nwe custodians of tradition enwe custodians of tradition enweghị maka onye ọwụla wụ jee nyuo ohe lee ndị n'anya dara onye ọwụla wụ custodian of tradition inwe ike ọsụkwa ha ọlọsọrọ gị ma inwe ike hụ ya ngopụ ya bara chọọchị ugbu a ha na-agazi chọọchị onye mgbe aganaga na ọ ejikwa gị shidat amaghị ihe mmomega ụfọdụ n'ime ha believe that na only chi na chi bụ chi when I say chi bụ chi that na otu chukwu ahụ ka anyị niile na-efe so anọ ya mere ịgagodo ịgọ mmụọ ị ga-asịkwa chi ị ga-akpọ chi aha ma ịgọwa mmụọ but ha na-ebelieve na ọdịsị nwanne m nwaanyị enweghị ihe ikwu ga-awụ nwa ndị Igbo ugbula aka Igbo gema ntị ndị Igbo amaghị ihe wu Chukwu ya bụ ọha ịchọghị ikwu Igbo nwere chi onye ọla nwere chi ka ya ndị Igbo enwekwanụ ihe ndị Igbo eji efe makwa ha ife ha inwefe ha ụkwụ ọ iwufe ha awufe enweghị ha ịchọga that word ịchọga for worship does not exist in Igbo language. Enweghị any word for worship in Igbo language. Ifehe means inwefe ha ụkwụ. O nwere ike gị nụrụ nga na ma enwefe ihe mefe ihe efela me ịkros something ọwụhụ reference ọwụhụ worship that is not the meaning. Ifehe efe amakpa m ji akụbara gị ya mbedo na amasị gị aga m agafe mmiri gafee mmiri ọ ma efefe ma fly ya fefe something ifehe worship enweghị anything to do with ifehe so isha ndị Igbo ejila efele ha ọbụla ịwala ahụ kwashi efere hụ mmiri ọ efere hụ ubi kama nwa bekee mere nwo ndị chọọchị agba gị dee ya m gaa n'ude Igbo Bible the most modern one in my village ka n'ude ya na-egbu ọ nga ka nwo nụrụ kọnụ chọọ were chaa wọt ndị ticha change their meaning enweghị ndị onye Igbo enweghị oji efe maka Igbo kwara gị shi awọ ọkara mmadụ ọkara mmụọ anike ji abịadịkwa gị ka ndị Igbo amara na Chukwu tupu nwa bekee abịa Igbo enweghị any deity n'ala Igbo aha ya Chukwu ewetuo ka ịnụ arọ Chukwu shrine ana ọ bịara abịa o shifụrụ m ekpe bịa Igbo enweghị any deity eji akpọ Chukwu the word Chukwu is not meant for deity ọwọchi na ozugbo anyị niile all one God ka anyị na-efe ndị Igbo does not believe in that philosophy. No, Chukwu. The word Chi, the closest name really close to Chi ahu in English was spirit. You are spirit, mind, and body. Up and the Chi more than matter. So hey, the only thing we close to that Chi is spirit. So I'm talking about your spirit. And when anything outside of you that has anything to do with you, although all of us are connected. Even with connected, but to only what you shower karamado karamo. Only you got to get him and teacher, Goji, do oche. You are all he made the work here. Now, they believe that life is all about negotiation and navigation. We want anything to do with the worship. We want to reverence anything. We want to worship anything. Only when you worship the deity. Every deity in your place, give he will not get to go. You are like equal partners. And when you forgive him. Okay, you send them. So Dika Agu now, Dika Agu now. Agu like the shrine Agu.
agakwa n'iga maka echetara m dedo onye ọcha then my grandfather ọ gụrụte na-abụ ya o weta ha to me ọ worshiping ka ọ bụ o weta ha na ọ tụpụrụ ha weta mmanya wụọrọ ha were nke a mere okay oh yeah no the same thing ọ bụ the same thing worshiping ọ gara ha mmụọ na awụfu ọjị mmụọ na awụfu mmanya so what is worshiping about it na before ma awụfu mmiri ahụ ọ ma awụfu ọjị a nwụfula ṅụọ ma ewere ṅụọ nwụfula ṅụọ ji ma ewere taa what is worshiping ọ communion enweghị anything to do with worship ndọcha kpo ala nna ya shi eat the blood of Christ enwere ha eji akpọ mmadụ na chi ya irikọri mmadụ na ndị iche ya irikọri ịwara onweghị worship ọwụ onweghị worship ọwụ onweghị oshiri worship ị ga-afọ aga chiri maka elu because onye Igbo amara shi enweghị ihe n'elu ahụ ewetu anyanwụ ịwara enweghị n'elu ewetu ikuku enweghị n'elu ịwara so mmadụ gị anya ọ njikọ gị kpọga ya kpọla gị achị gị ya kpọla gị anyanwụ na agbara maka anyanwụ ka ọ hụga agbara ka o filuga enweghị ihe ọzọ n'elu enweghị ihe n'elu again ọ njikọ ejiri gwa gị wọchị ihe niile emere iwu ala iwu ahụ emere ọwala ka emere ihe niile agwara gị sị eji asọ nsọ ala ọkwa ala ka asọ ka nsọ ịhụrụ ya nene ka anyị mega omenala ala ka emegala ya nene ka anyị ji emego omenala ọdịnala ịhụrụ ya ala wuhe niile hapụ ihe ndị ọcha ndị ji ele anya ele anya nwoke anyị ji ele m anya ala maka enwebeghị echi ya ala fụọ jee elu ha niile wa akọrọ akọ onye Igbo amara na mgbe gburugboo onye Igbo amara na mgbe gburugboo mara chi ahụ ọ chọrọ ka na-elega anya elu ọnụ chi ahụ na ya na nwoke ya uchi ya the same thing your body like the body of Christ. No, you are not like the body of Christ. There is not even Christ anywhere. You are that divinity you are looking for. You are that divinity. Okay. Nothing happens. Nothing happens except you agree to it. You know what I mean? You are before he made it. Kemana gba nke eziokwu na tupu ha eme gị enwere m ahụ ga-eji mee gị yọwara ahụ ga-agba gị ụka maka mmụọ gị ga-eji mee enwere ị ga-asị enwere ahụ ji eme gị taa na ọrụ ị chọrọ gị ije ya na ịchọghị ije ya enwere ahụ ji eme gị ga-enwe anwa ije ọrụ ahụ ị ga-enwe nsogbu maka ọkwara ọwụ ịnọ ọnọdụ mmụọ ịhụrụ ya hapụ ha akọga asị gị na ndị Igbo ji akpọ Chukwu ịhụ na ihe wọdụ akpọ Chukwu anyị eji aka hụ anyị ọzọ Ugbo gesi ngwa elekwana ka ewu Chineke ha hụwu two institutions enweghị ihe gbasara nwa anything almighty or anything nso ya mba ndị Igbo na-ekwasị nọ Chukwu okike abịama lee anya ị ga-ajụ onwe gị ịma na ihe ndị anyị kwuga okwu Igbo kwana anyị wu ndị Igbo na uche obi gị na maka ekwuru Chukwu okike abịama na uche obi gị wụda Chukwu okike na ọwụ God of creation no yes okay chere m na-ajụ gị na anyị welekwala anyị ekwula okwu Chukwu na ịdụmakwala Chukwu akụkụ ma ajụkwala gị otu ajụjụ na okike anyị lekwala okwu ahụ okike mmadụ sị gị ka ehe oke eleghị onye ahụ kwuru Kehe is like divide. Okay. Okay. Okay, Rurum is like my own. What's Shaggy? Shaggy. My share, yes. Okay. Bamingoshi was our creation. The God that created me and no, Bamingoshi was our creation. You watch it together. The God that divided and share it. Now, sharing and divided. Or anything to do with creation. No, I follow in English. That word okike does not mean creation. Okay. Onye kewara onye kere ihe, ke oke. Onye anything to do with creating new thing. No. Ndị Igbo, the word we use for creation. Ya omumu. Ya wuru. Ekuhado.
ọ ya wụrụ ịkpụ ha akpụ. Oh yes, Ihe na-agajụ onwe gị nili mere use hụ ya for that God. Okwu Igbo ndị enweghị onwe mgbe o si daba maka Igbo enweghị mgbe Igbo jiri kpe na enwere onye kere ụwa ndị Igbo ekpe ahụ ya. For your information, the word universe n'okwu Igbo ọnịnị. The word universe bụ ụwa. Yeah. Yes, world. UWA, ụwa. Now, nene ụwa. Ụwa is not a complete word. Ụwa uhe wara awa. Ụwa he, luwa he, ha agbọwala, ya ụwa, he wara awa. Asị gị waji, anyanwụ awarala. Something to break out of something. Now, if they believe that this universe now break out from something, now if break out from something will forcefully. Forcefully means accident. So how does accident define design? Because creation has to do with design, but we are talking about accident, something made by force. So who design? That was a science. Oh, can the science interpret? No, but that okwu Igbo wụ that universe uhe wara awa. So enwere ihe ndị nna nna anyị hụ ma anyị amahụ ana ya chọkwa n'ime ya because ejila Bible meghara anya. Maka ụwa uhe wara awa ọnwụ kwuru that word. He wara awa. Ama me ụwa uhe wara awa. So ebe uhe wara awa, that means by design. So this ahụ nwere a force who kere ụwa. It contradicts that language, the Igbo language, because our language is Puga. So when you go back to Okika, it creates one. We are confused because Okika is still explaining the same force that break forth to divide something. It has nothing to do with design. You are. Then what you will never use the word again. Because Chukwu meaning nothing. Okay, man over na time anyị erula. Okay. Next week Friday, ka anyị ga-ebirokwa again. O nwere some ihe ọzọ m chọrọ ka anyị tinyekwa ọnụ ya na next week Friday bụ maka casting out. Like ụmụ nwaanyị anyị na ka na-ekwuchikwa okwu gbasatara ụmụ nwaanyị. Mmadụ mee ihe achụpụ ya n'obodo. M chọrọ ịma ma ụmụada mee ihe ma ọ dị right ịchụpụkwa ha. Ma ihe na so ọ bụ next week ọ bụ na anyị ga-etinye that one incorporate ya n'ihe ọ bụla anyị ga-ekwu next week ka anyị emechie time anyị rere bifo anyị emechie ka ndụmọdụ ị ga-enye na ụmụ nwaanyị ụmụada na otu anyị si eme ugbu a otu anyị si eme mbụ na otu anyị si eme ugbu a ndụmọdụ ị ga-enye anyị ka udo dị. Nsogbu kama anyị ga-agwa nwaada Igbo ọbụla wụ ị ga-agbalị gbaa mbọ jee na ahụ onye ahụ i nyere ndụ gị jide ndụ gị aka maka onye nwe ha ka kpọrọ gịcha gị werela ndụ gị nye Jizọs ọsọ ha mere iji nnu ji emega kpa ndụ ji emega were hụnụ jee ahụ ndụ ahụ nnu nyere ya jide nụ ya aka maka ndụ gị aga nụrụ ebe ọzọ ga nụrụ ebe ọzọ ịghara ọhịa ekpuga ndị bekee anyị maka anyị jega nwa bekee jefee ya ofe. Nwaada Igbo kwesịrị ịma kpa obi nna ya maka ọja wee nwee ọgba aghara enwe nsogbu enwe mwahie na ụmụnne anwụ eji abịa ekpe udo ma ọ na wee nweta nsogbu nwochi anyị ga-ewere ihe niile eti aka Jizọs anyị ga-ewere ihe niile eti aka God kemgbe mana enwepụkwa udo emebe afọ abịa n'ezinụlọ ọbụla gbalịa na ahụnụ maka onye nyere mmanụ ndụ ya uche gị afụkọla na ahụ ndụ gị ahụ i nyere onye ahụ uche gị nwee ike yọghachi nnu nwee ike were ọnọdụ ụmụada. Nwaanyị Igbo kwesịkwa ndị masị enwere ihe ka ego enwere ihe ka ego ya nwa bekee ya sị gị money is not everything, there is things that are more important than money. Ụmụ anyị chụgo ego kekwa ọjọọ nwe wetu anyị ebe ego nọ ego enweghị ijiri nwee ego ewetu ụsọ ndị iberibe enweghị iji nwee ego
onye Igbo ri akpa omenala Igbo jiri gewu nwaanyị akwela gị ugwu kwela gị seshọnal ugwu shekpara ego olu ọ agba gị ga-eme ndị mmadụ ga-eji kwela gị ugwu ọ agba gị ka a ga-elecha ri akpa iji ruo nwaanyị akwela gị ugwu ọwa ego gị alakịrị m nke anyị kwuru ugbu a na agwa ka agwagwu nwaanyị na agbagbu nwaanyị oge ọlọsọ gị na ga-enwe agba ọkwa gị gafee achileni enwekwana ego iwere nwa agba gị gafee achile nwa ọwa agba gị ga-eme akpịla gị ugwu ya iji wụrụ nwaanyị ọwa agba gị ga-eme akpịla gị ugwu ọwụhụ chekpaghara ego akpụkakwa gị 1 million naira enwe onye lega ha ahụ maka ego ọla ịkpara ọgwụ ọkpa gị ka ọnụ eziokwu bụ ka mgbanụ ka anyị unu na-anụla anụ ndị Facebook ndị YouTube ndị TikTok unu anụlanị anụ dede Maazị Eze Mmụọ ihe anyị Chukwu Anyanwụ abịara nta ka ọ kwara anyị ihe gbasatara ụmụ nwanyị otu anyị dị Igbo ihe ruru anyị otu anyị si eme oge mgboo na ndị ọchasị na mgbe gboo na den kịtazi bịorụ gbagharakwanụ m Igbo nsụtara m Igbo nna asụtaghị gbagharanụ m aka m na-amụkwa okuturuchi abụ from dede Eze Mmụọ ka m nwachikwa na-amụ ma English Igbo language aga m amụtachi ya ruo isi gbagharanụ unu mara m anọghị n'ala Igbo oge ọbụla m batara ala Igbo unu ga-amakwa na m abatala ụmụnne m ka ọ dị next week na until next week dede Mmụọ ka anyị kelekwa everybody ka ọ dị Igbo kachifonu